Mana ị ga-ata ya toast. Mana afụkwa m ya na Abuja. Apịa star. Apịa m the thing bụ apịali m ya apịali. Mana ọ na-anọnyere ndị na-aṅụ. Ọ na-anọ ebe a na-aṅụ. Ọfịa ụgwọ bụrụ mmanya. Nọ. Ndewo. Ọbụrụ. N'ọba azụ. Ọ bụ enyekere. Ọ kwụsị wee dị. Ọfịa okwule. Enyekere bodo. Nọ. Enyekere bodo. I wish nọ n'obi m n'obodo ka abịa. Ugwu unu ji bịa kụrụ ya ejina. Ife ọjọọ ya na bụ n'iru. Sọsọ ihe ọmụ ekwu m. Yes. Na ije anyị fụtara n'ụwa ahụ gwanụ. Ife gị na chi ukwu ji abịa. Yes. O nwere ndị ọ dabara na n'ọhịa ya eji na-edozi obodo. Nwee ndị ọ dabara n'okwu ọnụ. Ọ bụrụ onye ọbụla ji nke na-eji n'aka ebe ibu. Ekele ọrụ eke. Ekele ọrụ eke. O wee bụ nwe. Ibe ọbụla abụghị ya ka eji wee bi ije ama na-ezigbo ihe. Ọ adịcha mma. Ekpele onye ọbụla na-ekpe ka ọkụta azụ ya dị mma. Maka ọ bụrụ na ọkụta azụ ya adịrị mma, ịma na ibiri ezigbo ndụ. Sọsọ ibe anyị na-ekwu na onwe ekwu egwu kata mana mgbe ahụ na ọ na-ekwu eziokwu. Ụmụ nwoke be anyị eji ewe mma. Ọ gwaghị ọganaiza si na eji ekwu ego mana nke nwa bụ eziokwu. Ebe a na-akpọ ya bụ ọganaiza. Mana nke nwa bụ eziokwu ka ọ ya na-ekwu. Ndị ji ibe a na-aghọzi mana okwuchara obi ego. Igoro ahụ dị n'ugwu mma okwu unu ji wee bịa ebe unu na-eji ewe naba mma. Nke dị n'iru ụka maka na nke ejepụrụ tata anọ m n'iru na-echesi ọ bụzikwa na chidi ebe abịara na mma na uche dị ya kata ụgbọ elu mgbe were ya n'ọfụ mana ka unu batabu nnọọ ọ ya dị mma ka anyị nwee ọnụ nke ka anyị tee ya ka anyị tata ndụ tata ibe niile anyị chọrọ n'ụwa anụ nwaanyị na-agara anyị ilu site na Jizọs Kraịst bụ onye nwaanyị. Ọ bụ enyi gị bụ Mba, ọ bụrụ a piece of salmon. Ọkwa anyị na-etinye ya na nsogbu. Biko mba kwasị na ebe tinye ebe na nsogbu tata niile. Maka ebe ọbụla anyị ji ebupụte Maazị have to say no ma ọ pụtara na-apụta. Mana ọ ka onye si agwa ka ekwesịrị. Ụmụ onye ọya agwasị gị na ọ na-abịa gị wee n'egwu anya. Ọgwa m ya igwe ya na ọnwụkwa ka ọ dị. So na nyabụ na-surprise. Yes. Na mgbe ọ ga-adaba ka ịgwazi anyị ma na ọnwa ka ọ dị. Onye achọzi owoli na-ego eze. No. Thank you so much for. Ọkwa nke nwanne m nwoke ka ị nọ. Oh ya mana odumeje. Ọ sị na ọma bụ odumeje na ọ chọọ ka nduke na nke nwunye m nwoke. Nsị ọ bụ na nke ọgọ onye inyekere bụrụ na nsogbu adọrọ. Echenjiga ahụ ya ọzụzụ odumejere. Mgbe ọ bịa gwa m sị ya na afịa na a na-ere ya na onwe nke ga-abụ isi anọ na ụzọ agaghị na this market be very easy to sell. Viable, yes. Ọ bụrụ onye adịghị na isi mba nsị ya no so na m abataghị na nke ọ bụ enyekere nwanne m nwoke senior brother. Yes, and all retired. Mana ife ekpoko all this years. All retired, but no kind of retired. I'm only called retired. Get all ichere wee na-abata. Ichere wee na-abata. No. It's all good. So, Oba, thank you for ichekwa anyị. Ọnọkwa mgbe iche even na ọ na-adị na-asị ya discussion na ọbụkwa na ịkwa aka na ọma mmepe ụzọ kama na o nwezi ka ọ dị
call us in this ballot. Still okay, I will be. And so I had to go. Each of go around everything I suppose in it. Am I right? Yeah, what's good easy, right? Okay, Na be the take again. This onwe ha ji bịa no. Ndị ọbaazụ si na a na-agba aka afọ nwata eze. Na onye na-abịakwa na nke ọgaranya. Emekwa ka ị na-abịa na nke ọgaranya. So ife a bụ ọjị anyị weta nwa ya anyị ji bịa. Nekwa ihe ya na-eso. Nke a ụbọchị ka akpọghị nke a nke a ga-adị iche mana nke a bụ ozi ndị Obazu Mbieri ziri ka m zie gị o nwere ihe anyị na-eme this year ịma na communities na-eme convention mana nke anyị this year bịa pụzie iche ndị youth anyị na-host anyị convention na Charlotte, North Carolina. Ọ bụrụ na Raleigh here maka ọ bụrụ na Raleigh here ọ dị iche akwụkwa North Carolina and ọmanye onwekwe project anyị na-eme na our village. O nwere the main trunk road eji ababa anyị a na-akpọ ya Ọjị Oriemberi Road maka o bidoro n'Ọjị ruo Oriemberi 5 kilometers. Iruzie dị a ime Mberi ijewezie na nke ma ị ga-agbafe my place before ijewe. Problem anyị na-enwe n'ụzọ a, as important as this road is, every year project development akpọ ha meeting na my house. I said, nah, I get something about this. Nor do I go on too much. So, luckily for us, can I discuss here? One of our brothers went a relationship with NDDC. So now I walk 3 kilometers of the road to NDDC. Okay. So, for there, no 2 kilometers. And in the process, I know that the cost government Tijaro was 300 million per kilometer. My name I go no nke government nke government yes no get commission all those pork mana anya ga na go to government direct level. Yes, I want to see na I get a mere in efficient way with half that price. And I wanted 300 million no ga run the whole 2 for us. So I say, okay, if we are serious, can I go see serious? Before we start going to our friends and well with us, so I see at least no one I got bank 100 million within 30 days. At least so go see intention, I is serious. Or 1 year will it I go fair. Yes, So I was explaining to Ofia Anatan from Nigeria January 15th. By January 30th, and you need to go that goal. wow. So our flag is there off the project. So as we speak now, our go goes up. Really? Yeah, the piece NDDC the responsible for. And now we are just getting check. So I see here and there mecha manyadi ready. We put equipment lama. Him demobilize go again around. So I said, okay, let's do whatever we can to get it going. So our na convention and anemia na Raleigh here. I'm Karali here, man. I'm Karali here, man. But Charlotte put a little bit of a jump. Charlotte may put the pressure on people. So she okay. Let me give our friends and well wishers an opportunity. I want to hang out support line. But more importantly, because I knew you to Ghana that day. I record audios. I wrote in a convention hall. We played for them. And no words of advice. So, and I said, Maya, how, you've been president of Muke in WW for years. I know who you are. Your words of wisdom
that are more important than anything else. So because ya ka isi bịakwute gị n'abalị maka asị ọkọwa anụmanụ o jee n'osisi mana ọkọwakwanụ mmadụ Ujekwu mmadụ jekwuru mmadụ ibe onye ka isi bịa enyekere Ogora. Of your Inyekere bụ no. Ịma na ife dị na ife ụlọ na-adị m mmadụ nne. yes. Ife dị na ife ụlọ na-adị m mmadụ nne. And when ndị m na-enyekwa m certificate before. Oge ndị melụ years back mgbe amanya aka Anya mmadụ adịsịa. Yes. About 2005, 2006. Okay. There was something Andy did, and we contributed money there. Okay. So he went home And the and okay. Yes. came back with certificate and all what now. nke ugbu a ga-etu gị ugo Ije ịdị mma. And ama m nọ na kemgbe a ga-emefe. May 23rd, Memorial Day weekend. Memorial Day weekend. Yeah. Okay. Yeah, I'm not a busy weekend. If you want to Yes. A na-eje Orlando. Yes. So onwe dị ndị ga-esi Raleigh ebe a wee je. Man, onye bịa is fine, mana ọ bụrụ ịma Charlotte nwekwa their own crowd. Yeah. And ọ bụrụ m na-host. Okay. So all you don't support. want- okay. Support ka anyị na-enye ha. Yeah, so. Omera, ọ nnukwu mmọnwụ ka egwu. Ọfịa ogwu. Ịma na ngwugwu anyị atọghị atọ. Ọ na-akwa na-adị mmiri ọ na-adị ime mfọ. So na amago m ka o si wee dị. And ọ bụrụ kịta ibe a na-eme na Raleigh ebe a. Mana aka Raleigh, ịma nke esi. Anyị aralieli ya ozugbo. Raleigh efetewu. Ịrịkọta mana does it matter ebe onye nwanyere ya ọ na naira ka ọ na No, it It doesn't. doesn't matter. Nke ọ bụla kwere gị mee. Na naira self. Naira, dollar, nke ọ bụla. It's not a naira. Na naira ka ha ji ya alụ dị ọrụ. Nke ọ bụla kwere gị mee. n'afọ mụ na onye be m na my family ma disclose maka na nyanwa na onwe ya Abịa nwụlọ gị. medically. Okay, yes. I understand. So there are certain things I understand. that, but it will be something handsome that you'll be proud of. There's no doubt about it. Oba Inyikiligbudu. Oba Inyikiligbudu. If that's not something. Handsome. People don't do you boy. The man oh my God, can see you. It's not something handsome. Handsome. The money if you want now. I know who you are. People that man disappoint. I know who he is. Yes. Very good. Onye